Unu gecha akụkọ na ọ na-agwa m ma ọ dị possible nne mmadụ na nna ya ọ wụghị ofu onye mege. Ha abụọ nne na nna tọkọrọ aka ọnụ na-eme nwa ha nwa 7 years ihe nugbo m na-aga iko ngalugbene. Ụmụnne m, ụmụaka atagbuola onwe ha n'ahụhụ. Lewe na otu nwa 7 years shi n'elu ụwa gaa ọkụ mmụọ taga ahụhụ taka ukwu mgbidi n'aka ndị okporo nne na nna ya. Lederelenụ ma ọ dị possible ka ọ ga-awụ na ọnwa e mere adopt, ka ọ ga-awụ na ọnwa ekutere ekute atịtara atịta, ọ wụrụ na ọnwa nwaanyị a buru n'afọ ya 9 months ihe nugbene ụdị ya. Ile anya onye isi ojii na onye isi ọcha, black and white, ha abụọ enweghị onye si mba, enwe onye o metụtara isi mba. Ha abụọ atọkọ aka ọnụ mee nwa 7 years ihe nugbu a nna gị kwu ngara. Ihe a wụ nwatakịrị a na-ekwu okwu ya wụ aha ya wụ Andre Jones. Ọ dị 7 years old. Ndị kpọrọ onwe ha nne ya na nna ya enweghị ihe nwa ọhụrụ mere, enweghị obere nwa mere ha nothing. Nwa gịnị ka nwa 7 years ga-emekwana nne ya na nna ya? Ha ebido nwee mkpọrọmasị, bido tọchọwa ya. Ha ewere ha ekegide ya na underground na basement, ụlọ nọ n'okpuru ụlọ ndị a na-arụ n'okpuru ụlọ. Ha ekegide ya nga ha na ha ewere akwa kpuchie ya ihu, were mmiri bido wụwa ya n'ihu dịka mgbe a na-atọchọ a criminal. Ka ahụ adịghị enough. Ha ga-ebuwe ya ọnụ for days, buwe ya ọnụ, ọ gaghị eri nri, ọ gaghị aṅụ mmiri. Ka ahụ adịghị ha enough. Ha ga-ewere ekegide ya n'oche, were masking tape magide ya nga n'oche, bịa ntụrụji ya nri, dowe nri n'ihu ya. Nri nyekwana ya nri ha agaghị enye. Ha ewereze ncha na-eji ahụ na-afue ya n'ọnụ. Nke ahụ adịkwara ha enough. Ha apalie ha nwa anụ ntara gị nọ n'ime pond. Ha dulaga nwa ọhụrụ n'ime pond, bawa ya n'ime mmiri ebe ahụ. Mmiri dị very dirty. Mmiri ma ụmụ reptiles ma gịnị ma parasite juru. Ha dewe nwa ahụ n'ime mmiri. Ka ahụ adịrị ha enough. Ha ga-ewerekwa tiza na shọkụ akwụ ya n'ọkụ, ewere na shọkụ na-ekerete nye nwa ọhụrụ shọkụ ebe akwụ ya nọ na mkpa abụ ya. Ha akwụ ya n'ọkụ, gbaga on. Ihe ekewu shọkụ na-ebịa ntụrụ laa nwa ọhụrụ n'iyi. Ọ ga-ashọkụ gide for 20 minutes. Ọ dịrị ha enough. Ha palie nwa anụ ntara, ha ewere ya bubaga ya n'okpuru ihe nwa ahụhụ nwa a tara mmadụ dị ndụ, even an adult nwere ike ọ gaghị survive ya, n'ihi na ha na-abawa ya n'ime pond. Anụkwa na-asa ya ahụ, a na-enye ya nri. Ọkọ bịa na-akọ nwatakịrị n'ahụ, nwa a na-ekpepụta anụ ahụ ya from ọkọ ọ na-akọ ya na bido na-ata ya, kpepụta onwe ya ata. Ihe a na-asụ mmadụ iri onwe ya na ịrụ ndụ rie anụ onwe ya. Nwatakịrị bido eriwe anụ onwe ya na-agụrụ oke kpaga ya na gịnị a na-ata ka o kopụtara ya, ekpehapụta ọnụ ahụ ya, ya ata. Ihe a ka o megide ebido shinwe ushi. Ha wuru ha jizi aka pagbuo ya. Finally ya nwụọ. Ha apalie ozu ya gagatega ya n'ime, tụbara ya pig, n'ihi na ha na-azụ ezi. Ha nwere piggery farm. Ha tụbara ya ezi ha zụga. Ezi ewere nwa ọhụrụ rie, ha erie sa wụrụ atụbara ya na ndụ, wụrụ ọnwụnwana ma ha atụbaga ya ebe ahụ. Ezi erie. Ọ ya ka ezi nụ ntara riwekwere ericha. Ofu ezi eburu kpara ọkpụkpụ n'ọnụ gbapụta na mbara na street ebe ndị neighbors hụrụ ha, tiwe sị ihe awụghị ọkpụkpụ anụ, ọwa akpụkpụ gịnị, ihe a yiri ọkpụkpụ mmadụ. Ha eruo nso kpọọ polisi awụchasha agacha eke ọkpụkpụ ndị ka ya tafuru atafu na ka akpụrụpụta na ka efuru afụ, ya wụ na ọkpụkpụ obere nwa. Ajụwa ha sọ nwa ha nwoke nwụrụ na o shiri ushi, kama a ga-eli ya, ha sị ka ha were feed their pigs. Mgbe a na-emezi investigation ka polisi searchwazi hụzie record ha mere, full documentary ha mere, every torture ha tọchọrọ nwa, ihe niile ha mere ya, ha vidore, ha rekọdụrụ ya, ha snapụrụ ya for their own entertainment. Ihe niile ha mere nwa for 2 years ha tọchọchara ya. Even mgbe ndị neighbor kpọrọ that na ha na-anụ sound na olu akwa nwa na basement of this particular flat, polisi abịakwa hụ na nwa ahụ adịghị ya mma. Kama a ga-eme ha arrest, eme ha sị ha sign ya na ha ga-ekpakwa nwa ahụ agwa ọjọọ again. Nọ n'ahụ ha continue kwa ebe ha kwụsịrị until nwa na anwụọ, ezi erie ya. Finally
esentensiala ha abụọ to life imprisonment. Ha ga-aga n'ime ụlọ mkpọrọ gaa nga ahụ gaa nọrọ nga ka ha ga-anọ ka juru nwụọ n'ime ebe ahụ. Ọ dịnụ ha enough. O kwesịghị ekwesị. That means they will still live their lives. Ọwụ na emere ya seletiara ha torture, a few torture or the whole torture nwa ahụ gara through, eme ha ga through it. Ọ gara adịkwanụ mma. Kwa Bible stand eye for an eye. Ọ gara magbuo onwe mana e were ha kwabaga ha na prison ebe ha ga na-eri ma erido ha eri n'otu ngaji beans na ede. Ọ dịkwanụ ha oyi na Enugu so ọ dị ha oyi. O kwesịghị ekwesị. Unu lee ihe mere ngadugbu ga-ahụ na nwa tara ahụhụ, nwa ọhụrụ tagide ahụhụ ruo n'ọnwụ, si n'ụwa tara ahụhụ nwụọ. Ị na-achọ ịgwa m ugbu a sị na ihe wụ di na nwaanyị na ọ ha mụrụ this boy, this Andre Jones, na ihe na ọ their biological son. Echeme asịgodo na ọ ya ha mụrụ ya, ọwụ gịnị ga-ebute ha ti ha n'ọnọdụ ime nwa ha ụdịrị ihe a? From Obinne, a mother can take bullet for gịnị ka a na-akọ? Nwa mụrụ n'afọ e buru 9 months mụọ ya. Ya na nke nwoke ọsọ di ya achịkọ aka ọnụ, ha subject nwa ha. Biko unu ledele dis na ọ dị possible nne na nna ime nwa ha mụrụ ihe dị otu a. Ihe ọ gawa ịmụ na ala bekee anaghị akpa oke. Once zụrụ azụ n'ụdị ọbụla ijiri mee asị na ịsaịn nwere dọkụmentị kọvara natara ihe nnọọ nwa gị. Agaghị into details ote nwa ahụ si wụrụ nwa. Ihe a ga na-ekpewo a ga na-akpọ gị the mother or the father. Ihe ọ dị possible biko unu n'odo. A sịkwana oke na ọwụ ha nwa mụrụ ya. Ọ gịnị wụ kpatara na mmadụ abụọ a jiri nwee the same demons, the same mmụọ ọjọọ, kụrụ mkpụrụ obi onye nka, kụrụ mkpụrụ obi onye nka. Ihe a niile ha mere nwa, enweghị only one of them nke nwaanyị ma nke nwoke o metụtara isi mba. Ilewe ihe mgbe ụfọdụ ga-asị ndị ọcha dịta iche, ka ihe a mgbe ụfọdụ ihe mee asị ndị ọcha dịta iche, kelu ugbu a na-awa onye ọcha, di ya ewe onye ojii. Ihe a pure black and white. Otu ọ dị n'ihe na ndị ọcha ka ọ dịkwa ebe mmadụ wu otu. Ihe eme mgbe ụfọdụ sị ahụ n'ala bekee ka o mere. Ihe na ugbu a black and white, onye isi ojii na onye isi ọcha. Ụfọdụ ndị mmadụ a na-ekwe mmanya aka aliens, na enwere aliens si na another planet dabata n'elu ụwa. No. Ụfọdụ a na-amụ ha ka mmadụ, anyị na ha nọ here like human beings. You have no idea what they are capable of, what they can do. Nwa 7 years, very innocent, enweghị ihe o mere gị. Ọgọdụ na ị mere ya adopt, mechazie mkpụrụ obi ṅụ ajụwa njụ, you relinquish, gị wega ihe n'orphanage si na ị ga-emeli ihe nọ na ya, iwega ya ebe ahụ than iwere nwa ọhụrụ wuo turn a free world to a living hell for nwa ọhụrụ. May his soul rest in peace. Amen.